ugili na afa pụtakwa n'ezi ngwa ke meli gị na ala obuto ya si nsi ya osi esikwa ya oke ị na-ajụ m ihe melu o ji awụ mgbọ na mụ na arụ obuto anyị na-eme ọsịmụnsị ya oke asịmogiri na afazi ya arụ obuto asị nke da ya mma na ajụ m nzi a na ọzụkwana m jụrụ ya gịwa arụ obuto ihe melu o ji awụ every time mgbe ọ bụ na mụ na ya na-abụ na-eme ọsịmụnsị ya ọsịmụnke ọ na-ajụ m ihe nsị ịkwa na arụ obuto Osim gwada ya mbọ ya je chọọ iwe ya alụ ka ya gbasara n'ihe mụ na ị na-asị na amakwanụ m nnọọ iwe gbasara ya na ọjọọ sị m bịa jụwa gị oyi ya ọsị na mụ nwa na-ajụkwu nya iwe na ọ dịkwa ka akpa ma ọra n'isi nsị ya amakwa na ara obote ọsị m gwa na-enwere ihe gbasara n'ihe anyị na-asị na iwe anyị sịta n'ime akpa anyị na ọ gbasara ya ka ọ na-ajụrụ ewu ya gbasara ya sị ya amakwanụ anya na-abazi mba ya dị aba mba na ọ mụ na ara obote na-akarị Osim ga ije chọọ ihe alụla bụ young boy na ọka obele nwa kendụl ajụ ihe a nsị a na-amakwanụ m ka nje chọọ ihe mma ala ọsị m ngwa n'ilu ọzọ nsị ya ihe